Esse que aí de novo, que aí de boteco, com a aí bela aí de novo. Ah? E de novo? Se quer vir, for qual? Ah, se aqui de novo? Não, quando eu olhei de novo. Vai, ele de novo, não. Mas em que circuito? Vai, ele é bem, ele de novo, mano. Ima ka na-agwa onye na-afụ ụzọ ka a na-agwa onye a na-afụ ụzọ. Ifuru ụgbọ mmeje. Onye na-eme ubi amamihe tinye n'ime ya.
maka ihe na-arị arị ururu nwa bụ ugbo butekwa na osisi a nkụ a na tawa odedekwana ebe ahụ edebe ihe ọzọ ịma na ama ahụ nwa asa ịgagede nnọọ wa ọbata ebido ọmụga na-akụwe na-akụchi ihe kwegoro ada nwanne gị ekwetuo tupu na amara ihe na-eme ya onye tugburu ofere ebe bụbụ ụgbọ jee n'ọsịsọ ka nnata achọrọ m ekwu n'ụka biko ịnwekwana anyị ihe a ugboro ugboro ị na-adesiri chiri nna m maka gawazi ihe na-eme bụ ọ na-agwa ntị ya na-asafe onwe mgbe ọ ga-eme dọkịta ntị ọra ka ntị ya okpuru ata ọ bụrụ na ekwuru maka ụmụ maka onye ọzọ ga na-agbakọ ọ bụrụ ofu onye nọrọ etu a asa nwanne nọrọ etu a enwe etu nsogbu dakịrị ma dakịrịla afọ ndị ọbụla ahụ na nyere aga mana nsogbu adịrị nsogbu adịrị Ụmụnwaanyị ụmụ eze kedu kwuru mere ana m na-aga wee nnukwu onye mara ọma delede na wee na-agụ egwu mgbe si n'ụlọ a wee deba ọ bụna unu na-amaka Chukwu ji onye ọma wee gozi unu mana cherekwa otu si wee mata onwere onye ọbụla kwesịrị ịbụ egwu n'obodo a okirikiri niile. Biko anọkwala mmadụ biko ka anyị na-ayọ biko apụya ka mmadụ nwe nke a n'onu biko ayọ ka anyị yọrọ biko mba nọ ụkwụ adịrị m otu awa ọ ga-amasị m unu bịa n'obodo anyị unu na nwanne m nwaanyị wee na-agụ egwu a unu na-agụzi ya ọ na-atọ m ya bụ okwu unu na-agụ ya ọ na-agba m n'ọmị na-atọ m unu mmemme okwu na-egoli na-atọ m unu anụgo onye na-ekwa m gị kedu afọ obodo gị? Abụ m ọrụ Ukpeleke na Enugu Ukwu. Nnọọ Anụnụ mma afọ unu n'oge ọzọ. Egwu anyị ga-eje ihe ọsọrọ ndị iro anyị mebe egwu anyị ga-eji aga ihe ọsọrọ ndị iro anyị mebe mụ na Chibuso ihe ọsọrọ igwe anyị ha mebe egwu anyị ga-eji eje ihe ọsọrọ igwe anyị ya mee mụ na Chibuso ihe ọsọrọ igwe anyị ya mebe mụ na Chibuso ihe ọsọrọ igwe anyị ya mebe mụ na Chibuso ihe ọsọrọ ndị iro anyị mebe egwu anyị ka iji aga ihe ọsọrọ ndị iro anyị mebe. Ijeọma ife m njikwa ịma na a na-eje ya alịka o nwere ofu ụbọchị na-aga ka maka m bute anụ mmanụ mmanụ ahịa na amaka wee chegide jemie ka m pụta na-anụ olu na-akwụ egwu onye wee na-atọ m rịpọrịpọrịpọrịpọ na-atọ nenenene wee pụtaba
ụmụ abụọ na-abụ ụmụ ọnụkwa dị mmasị ụmụ eze. Ike mgbe ọ ya amasịkwa m ofu ụbọchị ka fa bịa na be anyị na-agụla egwu maka na ịma na egwu na-amasị gị gị na egwu ya dịkọ. Nwaanyị abịa ma ọkwa ma ọ bụ na chi nke ala anyị kwe ọ dịrọ m n'aka chi nke ala anyị kwe ọ ga-abịa. Ihe anyị na-esi ọ na-eyekwa eyo agwọ abịagokwa n'otugo obodo gụba mbụ ya egwu anyị ka anyị ji eje ihe ọ sọrọ ndị mụ na Chimuso ihe ọ sọrọ ndị iro anyị mebe egwu anyị ka anyị ji aga ihe ọ sọrọ ndị iro anyị mebe mụ na Chimuso Ikenna nwanne mkpalanụma Ikenna nwanne mkpalanụma Nna ebe onye ebe? Ịbụ onye obodo. Ịbụrụ onye obodo a? Enye. Kini gẹ̀rẹ́gbọ́n ní àgbẹ̀ríyà, akúmọ̀nà wọn àwọn ọmọ Hey! Mama máa fúnpọ̀ ọ̀sọ́. Kọ́ngọ́bí, anyị ga-ekwukwu ihe anyị fụrụ ka aka anyị dị ọcha. Achọghịkwa m nsogbu mmadụ. Ị ga-eje na nke eze, anyị ga-eje na nke eze, kọọrọ ya ka anyị si fụọ. Kama m nsogbu, ihe onye bụkwa ya kwuru. Anyị jezekwa. Gịnị? Ihe na-achụ? O nwere otu nwatakịrị nwoke anyị furu n'ozu. Mana ọ bụghị onye obodo a. Onye na-agụ egwu. Nwatakịrị nwa okolobịa na-agụ egwu n'obodo a. N'eziokwu. Onye obodo a. Si na ọ bụghị onye ụmụ eze. Daban. Nah, ya biyu ne musu zuwa biyari. Bikonu, wepụ ya na gonu, wepụ ya na gonu, bikonu, wepụ ya na gonu. Bikonu metatu. Bikonu, wepụ ya na bikonu. Bikonu, wepụ ya na bikonu. Asa!
ụlọ na-aga waka waka waka. Ọ dị mmiri. Nna m, ihe na onye na-akpọ m na-eje waka waka waka. Ọcha m ikorobịa abụọ onye ọbịa, o nweghị ihe ọma. Gịnị ka nna m ya ebe elu? Ọ bụrụ maka omenala ya anyị. Asachakwu ka agwa gị. Nke abụrụkwa nke imepe ọnụ. Imepe ọnụ na-apụsị nọ. Ekwentị! Ọ maka na ọmara omenala anyị nọ n'otu wee daa iwu omenala anyị. Onye daa iwu omenala anyị emeghị ife mere nwa. Ịhụrụ gwa gị? Nna kwụsịrị ihe anyị na-ekwu. Ara niile na-eme na ụda kwụsị ịkwụsị. Ọ bụrụ ịdị ọfụma, ọ kwesịrị ịkwụsị. O kwesịrị ịkwụsị. Mana ka m gwa gị, ịbụrụ ka ịgbakọsịrị iru wee na-eme ozugbo ndị egwu nụrụ ife ọnụ na-ekwu, ọ mechie ọnụ. Egwu maka omenala anyị, afọzi anyị mụ na gị nọpụrụ elu ya. Asa ada na-ekwe m aka m adịrọ gị. Nna m, omenala nke omenala ya kwesịrị ịkwụsị. Ọ kwesịrị ịkwụsị. Nna m, jee egwu igwe, jee egwu ya, jee egwu okwu. Ụkwụsịrị nke omenala niile na-emeghara ihe arụwa. Ihe na-azọ onye egwu egwu n'obodo akwụ ya nye. Ihe na-emegburu ya, ahịa na-egolu ka anyị biko. Na mụnwa kwesịrị ije gwafa. N'obodo na ọmụwa bụ igwe obodo. Ọ bụrụ nwa a na-akpọ asa. Eji m aka na mụnwa ma ebe ahụ m jisoro nweta nwa. Mụnwa kwesịrị ijekwa ikwe ihe ọ ga-eme. N'otu. Ọ fụkwara m n'ime ọkụ maka mgbanye gị na-arụ ijebe ara. Ayuru mama, ayuru onyega. Ayuru mama, ayuru asaga wegu. Ayuru mama, ayuru asaga wegu. Ayuru mama, ayuru adaga wegu. Ayuru mama, ayuru adaga wegu. Ayuru mama, ayuru onyega wegu. Ayuru
onye ga-agba egwu ayụrụ mama ayụrụ asa ga-agba egwu ayụrụ mama ayụrụ asa ga-agba egwu ayụrụ mama ayụrụ ada ga-agba egwu ayụrụ mama ayụrụ ada ga-agba egwu ayụrụ mama ayụrụ asa ga-agba egwu ayụrụ mama ayụrụ asa ga-agba egwu ayụrụ mama ayụrụ ada ga-agba egwu ayụrụ mama ayụrụ ada ga-agba egwu ayụrụ mama ayụrụ onye ga-agba egwu ayụrụ Anọ m wee na-abịa mkpa m wee nụkwu unu nwa delede atọ lelelele ma wee na-agụ egwu wee sị gbata soro m n'afọ wee dịba na-abịa egwu a na-atọ m na-abịa egwu a na-atọ m onye ka m bịarutere ọ bụrụ na ada na-asa unu na-atọka jisiri ike okwu daalụ nke ọma mana chelikwa ya gịnị ya n'ime unu ọ bụrụ na onye ọbụla n'ime ndị obodo na onwe ya ka ego unu ga-eme okwu agbanigo m nwanne nwaanyị agbanigo nke ọma ka anyị kwụsị igwu egwu a mana mgbe ọbụla anyị nọ ka anyị kwụsị anyị ma mgbe o ji arapụsị anyị n'ọnụ na anyị amazi ihe anyị ga-eme ihe anyị na-arịọ ọgụ ka chi nke obodo anyị chekwaba anyị ka anyị ghara ịdawa nsogbu maka otu ogene mgbe emewụọ obodo ndụkọ n'ụgwọ ọnụnụ chọrọ igwu egwu mana ọ dịghị obodo anyị ma ọ bụ wee gụọ egwu maka na obodo anyị nwere nsogbu n'ihe gbasara igwu egwu achọrọ m ike ga-eme ọnụ ụmụ anụnwa tụlee ya maka achọrọ m ike ga-eme ọnụ ụmụ anụnwa na-atọ m ụtọ nke ukwuu achọrọ m ka unu adịgide nsogbu adịghị enwere ka anyị chere n'ihi ukwu ọ dị mma nne ya maka achọrọ m ike ga-eme na ọnụ ụmụ anụnwa na-atọ m ụtọ achọrọ m ka ihe mee ọnụ anụnwa daalụ nwanne m nwaanyị ebe o jebezi ije ọma ọkwa ka o si eme na o sie nri n'ọkụ ọ gaa n'azụ nọ n'akụtụ ya ọ dagburu onwe na-akụ ọkụ ya ma adị ogologo mmadụ na-anabatụla gegida ihe ọkwa nke okwukwu n'obi ya ha nọ azụ ụla ọkwụ nna mana ka ndụpụ nke mba edupụna ọ bụrụ nchi igwe bụ na-abịa ọ dị ebe a gwu egwu ka ndụpụkwanụ ọ bụrụ nke nsogbu adịrọ ọbụla kwụsị nri ọma bụ na na-abụ na abụ mana ụbọchị a
eze mbụ kwutere ihe ahụ. Wee sị na o nwere nwatakịrị si mba ọzọ ya na be anyị. Ụda tụtụrụ ụbọ tinye n'ọnụ na-akụ mmiri. Amara m ihe eze mbụ na igwe kwutere. Igwe wee sị na aka ya adịrị ya na nwatakịrị ahụ adaghị ụbọchị ahụ na-adị ekwu ukwe na obodo a. Onye eze mmọtụ na-emeri ihe na-adị eri nwa. Eze eze na mụnwa Chineke ịma mmiri maka imechiri n'ọrụ n'ụsọ akụkọ ọhụrụ mgbe ahụ n'ụsọ ọ bụrụ elisi nwa ada na asa ọra ụmụaka na nsogbu ihe bụrụ na-eji na ndị igwe na ya ndị amara ya ndị bịa na ya na-ekwe ka e bụrụ na-eje nke bụ asapa gị tupu ọrụ mọbụ papa ọrụ na ndị ike nga ụmụaka aka ebu n'ụzọ mana ịma nke nke adatazie n'ụlọ ụmụaka na rụrụ adịghị mana nke ana-ekwu ana-ekwu mana nke na-emezi a nọ ọnụ ụlọ isi na ha nọ ọnụ ụlọ ana-ekwu ha na-agwa ha na-esi na-eme ụkwere ha n'ọnụ ebe nke igwe ha na-ekwu uwe egwu obere ka ofe igbo ka ọwasadebe ka ọgọ mmanya ebe ndị nke ọgwụ abụrụ nke afrịka ka ha na-ekwu ihe awara ụmụ nara na-ebido n'egwu ndị onye ara jiri egwu iketa arụchi gogara ịkọ nkọ abụrụ onye ara ọgọ onye ara abụrụ onye ara ọgọ onye ara ịkọ nkọ ọwara dịka ahụtụ ndị egwu a na-agụ ma ọ bụ ọgbara ọgbanje na enye nwere nsogbu ọbụna ọgbanje ndị ọka ihe dịka ebe ụlọ ọgbanye ịma na a na-agba oge a nwere mkpụrụ narị na ahụ ga-aga ede ibe ka ngwa nsogbu maka na ọ bụ ikwe inwetiri ntụnụ ịkwa ha na-ama ụbọchị ịgazi inwetiri ntụnụ ihe ọ bụla m na-agbazinụ aka nwa aka gị ọbụ n'ọnụ nwatakịrị ahụ aka ma akwụrụ ya n'ihe mmemme na afọrọ m n'anya enyere m etu afọ mana ọmụmụ ọsụsụ ya ihe meziri nsogbu adịghị ihe nweta ọzọ aka aga m ọrụ ebe a mana anyị arụ n'obodo anyị arụ mekwara ebe ahụ ihe mere e nwere nwanne nwoke a na-ahụ dị na
Another just anywhere. Very well. Anamiba. Yes. Ah. Chikeli knows it.
Asa. Iti ya. Tiri mo nwanne gị n'aka. Isi ya ọ dapụrụ n'ime ọkụ. Ọ dapụrụ n'ime ọkụ. Ọ naghị akụkụ. Onye esi nweta gasị n'ọkụ. Ọkụ na ọnwụ. Ọnwụ. Onwe ka na ọkụ. Ọkụ bụ na-esogbu ọnwụ. Kụrụ ọnwụ ga-emesi ọdaba n'ọkụ. Ọnwa nwa ya nwa nwata ya ọ daba. Ọnwụ ọkụ. Ọ gwara na nwanne m nwaanyị gbasa. Ọ nke anyị na-agwa ya maka ihe. Ọ nọ nwanne. Elekwachi. Nnendo o. Ya na jebe. Hapụ nsogbu adị. Naanị ka ịga. Ngwarụ nwabi na-ekwe isi ekwe nnewu. Wee sị bụ ije ụmụ anụmanụ. Ije pụta wee jee bara ime. Okwu nwanne m. Mara ndị ha bụ ya ụmụaka ụmụ oyibo ka m gwara. So onwe ndị ọzọ ha bụ ụmụ oyibo ka na-agbagosi na ọbụla dị na mma papa ahụ bụ ezigbote mmadụ dị m. Onweghị ọmụ ọzọ nwere ike imere m aka na-abụghị otu asị mere nwa na okwukwa mmadụ wee nabata ha ihe mere obodo na ha na-abụ nọrọ nke ọma ya nwere ihe ọbụla ga-awụ ihe ga-enwe mkpalụ ma ọ bụ ihe nri ma ọ bụ ego ịkpọ m ezinụlọ anyị ga n'egbugo oge igbe na-aracha nri isi ịma n'okwu mmadụ ịkpọtakwa ọzọ ili ọzọ m ga-azụkwa pali m ga-azụkwa obodo anyị na-akpọtasị ndị obodo anyị na-enyegharị obodo niile fabịa na bongo nsogbu adịghị olu na ha na-abụ n'oge ọma asị m ka m kulie ka nnaba olu na ha na-abụ n'oge ọma chọọ m okwuru ụka ya na ya mana jikwere nwayọ maka nwere nke enyehara onwe n'etibara ime ga-anụ isi anụmanụ ọkwa bụ oriri ụta n'udo na ọnwụ ebe nsogbu dị na ndị bụ na fa na-eri ha bụ nri anọrọzi ya mana ọ na-enweta m nke ukwuu maka ọ bụ na ha na ya nke bụ asọ m nwere ike na-abụ okpuru efere nri akpụrụ iru ha mana ekele dịrị Chukwu ibe ezigbo ọkpụ ọka m ka m ekwere ka esi eme chi ndị uru na-asụ ebi ụwa na-ekwe nke unu Chinyeze na-ekwe nke unu were ritekwe were amasị m na-enye ugwu m na-emere m ihe ọmagbo ndị abụrụkwa n'ihe nri ọnụ na-atụbugo m ịfụkakwa nsogbu na-agụ egwu n'ụlọ mmadụ wee na-agụ dị ebe o wee na-atọ m rịkpọrịkpọ ịmakwa egwu na ọ na-akpọ m na-agụ ọ na-eme m na-echefusi ọtụtụ ife eme m n'oge gboo dị iche iche Chukwu ji onye ọma wee gozie ụlọ nwanne m nwoke nwere ihe egwu na-atọ gị ịkwụ ya bụ ebe ọbụla m na-akwụ m ọ ga ebe a ekwenyeghị ibi ebe ahụ nwanne ya na-egwu ji esi afụ nwanne gị nwoke ihe egwu na-atị ya na ndị nwamụrụ nwa ya ịfụ ya n'anya nke ukwuu isi amarị asa na-aga ma ọ ya amasị m ka anyị na unu
polisi ụlọ ama nazi ana mana na-agụrụ mụ na nwanne m nwaanyị mama ata anyị Sokwu. Chanya dị ya njọ. Enyi ihe ikwu. Mana ịma na ebe a bụrụ ebe anyị ga-ana rubere na arụbe anyị. Anyị na-ekpekọ na-afụ ụlọ, ọgbọ anyị ebe na-afụ ụlọ. Ọ ya amasịkwanụ m ka unu bụ nwekere egwu ọzọ. Onye ga-agba egwu ayọrọ mmemme. Onye ga-agba egwu ayọrọ mmemme. Chile, chile, oye, shimo. Chile, chile, oye, shimo. Ile namu di mumalaruwa, adi mumalaruwa, adi mumalaruwa, oye, shimo. Chile, chile, oye, shimo. Ile namu di mumalaruwa, adi mumalaruwa, adi mumalaruwa, oye, shimo. Chile, chile, oye, shimo. Chile, chile, oye, shimo. Ada na-asa ndị eji igwu egwu wee matasị nwunye daalụnụ. Ana m abata na-alụpụ onu dị mma delede na uwe na-agụ egwu si m gbara nwụrụ ọnụ ọzọ ya abụrụ na-abụrụ ada na-asa na-abịa ọ na-atọ m na-abịa ọ na-atọ m na-erute nso ọ tọsịghị onye ike. Chike obodo unu adịziela anyị. Ee, Chike obodo anyị fụrụ m n'anya nke ukwuu. Hey, nwanne m. Na enwere nwaanyị nọ ebe a na-abụ egwu gọọmenti enweghị isi gọọmenti. Echekwara ime ụlọ ụda na uleta ya ka na okpuru so okwu ka mbụ ma bụli ebutakwanụ maka na ya na-eme ihe mana ọbụrụ ọsọ ego na-atọ m ndị na-atọkọ mgbụtọ nke m. Asaghị na nwankụ Nkwa ka m dozie nkwa ka eji sie ya. Ọgwụkwọ na-amasịkwa uru gị ọfụma obi omele nwa anụ nkwụ ma ụkwụ na-adọ n'ụlọ m anyị ya na-eme ele na ele ịmafịalịsịa nkwụ kịta anyị egbu ji esibe. Asa na ada na-asa ọ na-amasịkwa na mbụ mgbe nwekere m ego m ọzọ. Ka m kọwata nkwa ya eji wee si nro ya dị mma. Chile, chile, oye, shimo. Chile, chile, oye, shimo. Ile namu di mumalaruwa, adi mumalaruwa, adi mumalaruwa. Ijeọma, Ijeọma. Chile, chile, oye, shimo. ihe ọ sọrọ ndị iro anyị mebe mụ na chi m so ihe ọ sọrọ ndị iro anyị mebe mụ na chi m so ihe ọ sọrọ ndị iro anyị mee mụ na chi m so Achọrọ ka anyị na-ejidekwu nna anyị. Ọ bụ eziokwu. Anyị kwesịkwara ije nje, anyị mara ka ụlọ. Ahụrụ ka m si eme. Chi nke obodo anyị, biko chọpụtakwara m nna anyị. Na-ekwana ihe na-eme. Ọ nwere ofisi. Ọ dị ka ihe agwụ okwu. Ka anyị na-aga ijidekwu nna anyị. Kezi nke ụlọ ebe a wee na-eme kemgbe ka nọ wee na-achọghị ma n'ime ụlọ ma n'ebe afọ m wepụta obodo ebe abụọ nọ otu m si nọ na-atọrọ m ka ndị enwere ebe na-eme Achọrọ m na-aga ijidekwu nna anyị. ada na-asa ịbụ papa unu adịghị njọ mana ụmụ nwa isi ebe a jebe obodo na-eche na mma obodo ọgwụ Ekwentị, onye ihe ga-eme anyị.
Achọrọ m ka anyị na-aga ijepu nna anyị. Ka mma ka o mee. Asanada. Ụkwa n'oge ya. Ọ daa. Gịnị ka anyị gbakwuru? Dị ka anyị Munachimuso. Iyo sọ̀rọ̀ ndị iro anyị mebe, egwu anyị ka iji aga. Iyo sọ̀rọ̀ ndị iro anyị mebe, Munachimuso. na-akpọ mgbe afọ si na-aka ego ofe nwere ebe isi etinye akpụ ndọdụba ya n'elu eziokwu na-eweta ọ bụrụ na ihe a etinye n'ọrụ ejighị m egwu a na-egwu ọkụkọ na-akpa anyị ofe akọna ị na-aga anya n'ala ịnọkọba anyị bụ ogwu na ọkịrịka emebe n'ogwu ọ bụ gwara elekere isii kube n'ụzọ dịka ọkpara igwe ịmana ndị anyị si na ọ na-agbakwa isi chaa ugbu je mma bata n'oge ofu ụbọchị mgbe pati na nke enyi nwoke wee na-abata ụmụ okorobịa na-abụ wee mapụta wee bido igwu egwu ụmụ agbọghọ na-abụ wee fụpa jikọrọ eze nke kpatara na eze chụpụ ụba wee chụ n'aba n'ajọ ọbịa. Echere m isi na egwu egwu n'obodo a na-akpụ ya aga iwu ka esi mee onye ọbịa afọ bịara abịa gịnị meziri emedo mmadụ na-aba akwara m ụlọ n'oge ahụ ihe mere ibe bụ Chike onye zọpụtara obodo ha jụrụ nwaanyị ahụ mebiri nke a batara igwe ji wee mebie ka a chụpụkwa n'aja ọbịa kama anyị enyife ọnụ ahụ bụrụ n'ogiri asọ ga-emesịa kọrọ ogili lọta onye Chukwu na-agbara ọgụ n'ụwa mmadụ apụghị megide ya egwu anyị ga
more fun wo. Ye kana say ba isi. Ile taya da yi go egu. Oye ka spa lo de. Ta ga ma go ne kita tin to ka na. Wa. Ayi ji go isi amu. Hey, biko nunu. Biko. Biko nunu.
maka na akwado obere mma onye nwe bụ nsogbu ụlọ niile na ọ bụ afọ okwu onye nche igwe jee kpọrọ m Grace. Ndị cheke na mụ. Grace, kedu ka ọkpara eze mere? Origokwa nne. Ebe ọ na-erigoro ya, amadịghị ya m. Ọ jere ebe mkpochi n'ụtụtụ, nwa ahụ ya n'ime. Maka ọ na-eri eri, ya dị ọma ame. Ihe na-ama na iri ya dị, ma ọ bụrụ na ọ na-eri ebe a ka nsogbu dị. Ụzafị ya. Tie ibe. Ọ bụ esi na etikọ ọnụ. Ma etikọ isi ọnụ. Ị na-eme ya. A sị na okwu okwu na ya eji ọka wee zọ okpere ya anya fụgba m ejikwa ntị me bụ na ọ kara eme eme obere a na-eme a na-eji ntị ntị mmiri wee bụrụ Chikere igwe ọ ga-anọ ya ma ju m anya ka o si bụrụ nnọọ na akụkọ a na-akọ bụ na be ezinụlọ n'oge na obodo anyị niile ma okenye ma nwata dị ya na-enye nsọpụrụ maka ife imekọrọ n'obodo a ọ kọziri ụgbọ ya mgbe a ga-ekụkọ ka ego ọ ga-esi n'ezigbo ụwa ozie ofe ebumnuche rachakwa eze ofe na ọ bịara onye onwe na-ekiri abịara mma ikpe ntụ n'otu n'otu ọgịnị bụzi ife ndị ya igwe nke bụ eziokwu na ọ gbakwa m nwara mana ka nke ole na-ete ihe ọsụ ebe na anọkwa mbeno tukwula anị ewere ihe ka o si wee dị m ịgbara ime onye oriri nwoke m na ọbọdịrị n'abalị na-emepe ọ dị m ka ọ n'ala ọ dị m ka ọ n'ife nke bụ asa wee tọpụ olu wee sị ọgịnị ọ sị m na ha ji wee na-anata ebe ha si ụmụ nwoke na-abụ wee welu mma wee wakpere unu erekwere ndị ahụ anya mara ndị abụ na ha mara ndị abụ ọ bụrụ ndị ala chief amarọkwa m ha mụ na ha marọ ka a na-ekwu ka a na-ekwu ofe onye n'ime ewenye mmasị ya ga-ebiri gị isi ịma na asa nwere ka o si eme ọsị ya vọrọ anụ gbafuo ewee jide ada ịma na ndị nwere elu nke ọma ka a na-ekwu ka a na-ekwu nne na ada sị ma wee gbọcha anya ya elu wee duo ya ukwu n'anya nsị a ebe a ka o jedebe onye nke ọzọ onye mba elu sa ya gbasa agadi ya ọkwa etu o sikọrọ m ha wee gbawa ada agada wee jee na agada ya bụ nwa m nwaanyị bụ ada wee jee rie ihe mmekirimoyi ma wee na-adị ọpụtụ ị na-akọwara anyị ugbu a ndị ichie na eze na ọhịa ha dapụrụ nwa adapụ ọ bụrụ ndapụ ọdịiche na ha na-ara ada pokuri mmọnụ wee wunye kụwa ada ya o ji wee buru ogbe akwụ tinye n'ukwu
onye ejezi ka efu agbaji enyi aga ama ihe eme ịma na ihe ọwụwa aka anyụrụ ọ naghị apụta ọzọ maka anyị ụgbaghala ọtọ ọbago ị ga-ama ihe ga-eme igwe anaghị ga-eru ana ofu nwa anaghị eti isi aka maka o nwere ike ru ụbọchị otu ịrụrụ nwaanyị mara ma n'ọnụ ga ụmụaka abịa bịakwu ya anyị nyere ha n'aka amaghị ga-eme ya ebe mere nụ bụ na o nwere ka okwu dị ama ekwuru ọ bịara na mma ndị ichie igwe gbaba ụmụaka amala ụgbọ ọrụ mmebe ọnwụ igwe chikere ejikwa m anya ochie wee na-aga n'ụzọ ọ kpọrọ ndị bụ chikeruo o chetara udo na be anyị ụlọ na-ọgba agharị na be anyị o nwere ife udo ochie ta udo na be anyị ndị anyị chere na-ezu etu ọbụrụsi nwee obere onye afọ wee ogologo obodo anyị dị gboo ọ tọrọ nna nna etu a ka ọ dị etu a ka ọ ya aka m asị ga-abụ ha dị ekwukwu ha ọgwụgwụ mere maka ife ife nna famili ife onye na aga m enye ndị uchu ka a bụrụ ha echeba ha n'ọdụ efere ha anyị na ha eme enwezi mmekọ ha na-apụta ebe ndị mmadụ obodo anyị na-akapa ya ama onye dị ndụ ha na mmụọ anyị kwukwezi onye adọrọ ndụ echekwa na etu anyị sụpụrụ ka ọ ya na-ere na-abịa laga ụgbọdụ isi ọkwụrụ mmadụ ka ọ ga-anaba ebe ile o kwere ya na-ege alarụ ụlọ amị ọjọọ n'ezi ya onye ga-apụta mbọchị ọgwụgwọ atụba nwa dị ike igwe ọya ndị ọkwa ebere ka anyị mere mana ihe mara bụ ihe onye metere isi ya o wezigbo ọgwụ aka m mana ile anya ya ụmụaka gị mere ọbara sie mmụọ sie ana sie mana igwe biko asị m ka m kwuo enwere ka anyị ga isi wee a ga-akpụkwa arụ ọ bụrụ na ụmụaka na ha nọ n'ime ajọ ofe a ga-akpụ arụ ụmụaka m otu a Chikeru mmebe akwa kedu ihe mebere akwa Uchechukwu ebe ka ị na-eje Chikeru bịa Chikeru anụmanụ na ọ mụrụ gajije ebe ọ na-eziokwu na ọnwa ebe foto ahụ ebe ya nwa biko ụmụnna onye nwere iwe enwere ọgbakọ anyị nwere ebe amụrụ ụmụnna ka kokas ọ bụrụ ị na-apụ ọ nweghị pụ apụ ka na kokas ana m abịa onye isi nwa tupu o si zee ya dịba Nneọma, ọ gịnị? Chere. Ka ife chere ka ihe a na-eme na bezi. Gịnị na-eme na bezi? Ya na uche gị adịrị. N'ọnụ m ọ na-eme ụmụ mkpọrọ eze
ma ha dịrị. Ya, aka m adị ọkụ ya, ihe jikwa ọnụ gị kwụ iburu. Ọ naghị ihe na-eme ọkpara eze, ihe na-eme. Apụbazi, ya ka anyị na-apụ. aka m asị ka ije n'Enugu je gote eze dibịa n'okwute nwanyị
Enwego mgbe ihe dịka bịara n'ezinụlọ ma nwaanyị ahụ ka hapụ ogwe ndị be taa nwatakịrị a ka dị ndụ n'Enugwu. N'Enugwu bụ ebe akwa na-azụ ebe a na-azụ ebe a nnukwu nwaanyị ibe ara na-eche na-agbakọwazi aka na-eche ka nwa nwa ebe m na-eche ka eze mmụọ na mmụọ mgbe hapụ ndị eze mmụọ a na-ahụzi ụzọ eze mmụọ dị di na nwaanyị ajadu bịa ebe a na-agwa anyị na mmụọ be ya na-ahụzi ụzọ ọya nwere na-ahụzi ụzọ na-afụ ụzọ ise bụ onye ebe ya si isi akwụkwọ ụbọchị ọsọ ga-abịa ka ga-ewere mmanya ọkụ mmanya ọkụ ọ na-agwa nche mmanya ọkụ a ọ na-ahụzi ụzọ ndị nche si ya na igwe si ya bịa anya afọ ka ọ bụrụ ife na-emebi n'ọrụ na be ozugbo na nwa na nwa jebe ọsọ maka ya nkịta na-atara ihe agba n'ọsọ igwe nke ahụ ụzọ agwaghị na ezinne nwoke eze mmụọ na-ahụzi ụzọ eze mmụọ ga-adịdebe nwaanyị ajadu na-aga na-agbapụ nwaanyị ajadu Okwu n'ezienu. Anụ m ihe mere wee gbara gị ba. Ọ dịghị ka ọ ya dị. Okwu n'ezienu ma agbaziri n'aka ụba aka. Ọrụ ya eme ada na-asa. Ala obodo a nọ Yoruba. Ebe okwu na-ada na-asa nọ, a ga-amachitarịrị. Ụmụ nwoke, ke na-aga ụtọ a udo adịkwa. Ijeọma, ekene m chiela anyị napụ nke ebe a. Nakwa n'ụlọ taa, enwe ebe m na-eji ugbu a. Naba. Mmiri na-agụ m. Ikwana ebe ya ụtụkwana mmiri n'ebe a mmiri. Chi nke obodo anyị bịa zọpụta anyị n'aka anyị dị ọcha. Biko m, egbula anyị aka anyị dị ọcha, biko m. Ama m ụbọchị dị ka ụbọchị taata ga-ebi. Anọkwu m ebe a na-echi m. Biko, ọ pụtara ihe ị na-ekwu. Mee na ka ịghọta ihe ị na-ekwu. Ama m nwanne ikwu bi ebe a. Ka m were kwuru ife ndị na-ego na-eme ya na nke ka na-eme na nke na-eme kịta. Ndị ụmụ eze ejigburu igwu egwu na igwu egwu igwuru ncha. Afọ ya n'anya nke ukwuu. Mana fa chụpụrụ unu na-abụ. Unu nwere taatụ mụrụ ego iyi. Agakwela abịa. Afọ 25 gara aga. Ife dị n'egwu bụ ife dị mkpa n'ebe ndị ụmụ eze. Ife niile m na-agwa unu bụ ife na-eme kịta. Obi gbara amụrụ nne. Ife mwute ka ọ dị n'elu m. Maka egwu wepụ n'ụmụ eze. Maka na iwu bụ ife na-enye m ọnwụ pụrụ iche. Onye ka m jiziri unu ya bụ ziga n'ezinụlọ Chikegbu. Igositekwa n'ụlọ ebe m nọ ka ya eri nri unu. Mama, kesikwana ebe ya eji dakpu m? Ofu onye n'ime unu ga-agba agbala nwaanyị ụmụ eze. Ka e ga-esi wee kewe ya bụ na e ga-enyegide ofu onye bụ ife mere. Asa
gị na nwoke eme ndekọ ndị nna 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 anyị ha ewepụtago gị ụmụ ọnwụ ekenye gị na ị ga-amụ ya bụ ọnwụ. Ada, nwoke ga-eme ka nwa anụ pụta ife bụ ndị gị na ya ga-anọgide n'osie ike. Ihe nke a gbagwojukwa m anya n'ihu nwaanyị. Nwoke abụọ m na-ekwu okwu ya ga-eme ka nwa pụta ife bụ n'ụzọ gị. Olute gị erute. Kita nna unu na nwa ahụ. Ejegidere m n'ụlọ ọkụ ejikọtara ụmụ eze n'oru ukpeleke n'ọkụ ọhịa wedolufa na taba. Eji m aka na onwere onye obodo na-ezefuba n'ụzọ. Mba mmadụ anyị. Si nke obodo anyị, biko, nne nna m, Ada, biko, onye nwe ya nọkwa gị n'aka, enu ụwa tụgharịa. Onye nwe ya nọkwa gị n'aka, enu ụwa tụgharịa. Onye nwe ya nọkwa gị n'aka, Ada, ofu nwoke m nwere nọ n'ọnụ ịba n'ime ife ebe ozi mkpụrụ anya dị isi ụgbọ ndị mbịabụrụ abịa onye na-eje ka ọkụkọ nwesị mba ofu unu wee bee wee kpọọ ha afa wee sị gbaba n'ime ugwu jee chọba gị were ọsọ were ije ya ife na-achọ imebi na be nọ Igwe nwaanyị dị ndụ ma anyị chọrọ ịgwa ya bụ na a sị na ịkwado oge ya Igwe ụmụ ụmụaka na-abụ ụmụ nwaanyị na-abatịpụ n'obodo a akafa dị ọcha sọsọ fọma nwere ikike ịkpalite ọkpara gị Mba, ịmụzikwa na ụmụaka lụrụ arụ eji wee chụpụ ha. Eziokwu. nnukwu ọrụ maka a esikwa onye chu mmiri onye ewe nata ụmụaka na-abụ anyị na-ekwu ọnfa dị ndụ maka na ibe ede ọnfa nwụrụ anwụ ụmụaka dị ndụ nwa nwụrụ anwụ Igwe ya bụ ihe nchọgbu ka ihe ndị odibo ka ha jecha ọfa ọ ka dị ndụ ọ dị ndụ na nwụrụ anwụ kedu ebe anyị achọ ọ na-ajọ ọfịa ndị be anyị na-asọ nsọ ebe a ka anyị achọba fa ka onwe ebe ọzọ ha nọ Igwe taa na okirikiri obodo a taa dị ndụ ziche ndị nche gị maka jecha ọfa ọ bụrụ na ọfa adịghọ ife a na-ekwu nwere isi Igwe gbasịnta na-achụ n'ụwa nchi ịma na ọ bụ ụdị na-akara aka na ana m amasị ozu afọ bịa ndị nche bịa
gaa n'okirikiri be anyị niile chọba ụmụazị ya ọkwụrụ ma tinye na anya naanị duru na anya naanị ebe ọzọ ụlụ fụrụ ya jide na ụlọ abịa ebe a unu emerekwana afọ abụrụ o mmiri ama mmụọ mmiri ama mmụọ Ada, asa, asa, ada, asa, asa, ada, asa, asa, ada, asa, ada. Kwani moto yang kawatan mat, nak kemau, kita mau piau dulu, aku pergi benar, aku kita ketahui, nak belajar, aja. Agak cakap ni apa itu? Oh kan, dia apa lagi? Lu dah calon betul dah Afrika itu. Musuh. Ije wajo je not. Even na taba. Ni o ka won nru ti okwe. Even na ko wa lo. Ni anya won nru ti okwe. Lu je na wajo je not. We no so. Sini ni ru ko. Una ta ko eba. Ma ko ku ni obi a. Ma bu na ko ma za ba. Ide ala. Una na ba dun. O cheze na isi ofe no we bu. Otu nwekwarụ n'anya ọ bụrụ n'obi a ma ọ bụrụ na akpọta ụmụaka o nwere ike ọ bụrụ na ọgbagwoju agaghị ha ikwere bịa ya maazị onye nwoke na agba chikere ọya mụtara ụmụaka na ha ji wee bịa ugbu a bụ dịka otu igwe si wee kwuo a na-achọ ha whatever I natural actually me actual no so only go whatever natural whatever but I'm more man be han ka ya ri bu for you okay we use such a high we se ka bia ka gwa ai choro ka kporo ha ai na na bo na ozimo e ko bu se na si ozimo isi obo kan na ko mu bi si ono we fe me gbogbo ana bụ ncheta bụ asịa m obi mana kemgbe asa na-aga befem wee na-agụrụ m ego were unu dị mma delede na-agụrụ m ego a na-agụrụ m ego a na-enwe ọṅụ ọ na-atọ m na-echefu ọtụtụ ike mụ na ijeọma nwanne m bịa ichefuru ọgbara egwu a ha na-agụ ọsago nke ada ihe niile ha gbọtọcha ihe niile gboo ahụ ebe ewu n'obodo anyị enwe chụpụ ha n'obodo ebe ọ nwere igwe obodo achọwago ka ha lọghachi azụ anyị ga-akpọ ha wee na ọgwụkwa ndị chọrọ obodo na ha na-abụdị na ma onwe na-ebanye ego pụta onwere ihe ha adịghị mma onwere ihe ha tọkọtara onwere ihe ha tọkọtara ọ na-ebute mmụọ n'obodo gị mba na ọnwụ sụrụ ọnwụ ọgụ eji igbu opi a na-adị ficha ọnụ gee ntị ọkwado ha abụọ ụgbọrọ nsogbu ọdọkwa n'ebe ọrụ ọmụrụ nwaanyị gbuo okwu gee ntị ada arapụ isi aka agba ụyọ ihe anyị na-achọ ịkọwa badị n'ime ụlọ okunu bute abụrụ maka na iji aha akarịghị ndị odibi eze abịago be afụrụ n'ụwa ije na-aga n'ụzọ azụta ibe amara m ntu o si dị maka na emepụta akpụrụ ka anyị lawa
Ijeọma, nna m, Ichie Ibe, okwu, anyị ya anaba, emesịkwa anyị abịa n'afọ ọnụ. Anyị ma na ha ya abịa. Elu, abịa ka ibe ọnụ, anyị ma ya n'afọ. Ijeọma ebe na otu aka ụwa dị. Adabụta akpa anyị. Ụmụada anyị nọn n'obi igwe nọn n'obodo amụrụ asa dịka anyị ga-atụgharị achọghị unu n'ọfịa chọọ unu n'ụzọ ndị nche cha anasa si na abụghị unu wee sị ha mba ọ mere chọchị ya azụ sị ha jee chọrọ unu fa chọbakwa unu okirikiri ndị agbata obi anyị wee sị ya na ọ bụrụ na ha akpọghị unu na-abụ wee bata n'obi igwe a fa natazikwana fa chọgbu unu mana mgbamgba ndị agbata obi anyị ndị ichie ka ihe mere unu ji achọọla anyị eche na ya eso ozi wee bụrụ ndị ụbọchị ndị mmadụ ga-adịbe ebe unu a sị m unu hapụrụ ihe taa n'anya si na mbụ ihe mere na-amaghị ama ndị ichie ọkwa maka na ọkpara eze na-etinye na ndị ọkwụrụ dị ifụnanya anyị ụmụ bụ ụmụ anyị ada asị nwatakịrị bụ okwu ama ka amamihe ya si ya otu anyị ga-eri ichere na anyị ga-eme otu a hapụ ihe ndị a aga n'ebe anyị na-aga nwe onye kpọrọ na asị onye kpọrọ na asị igwe ọkọchago unu ihe ọ ga-abụ iwu unu hapụ ihe ndị tụrụ anya asị ka ọ bụrụ anyị ka gwazi eziokwu mgbe ụfọdụ ọ na-adịkwa otu a na ikpere anyị n'ala biko ada enwe mgbe anyị chụpụrụ ụmụ anyị kọrọ otu mmadụ gosiri chụpụ ọgụzi ụmụ ọma dị otu a ọ bụ ị ga-adị dị ịlụ nwaanyị ga mara na ịchọta nwaanyị na o siri ike ọwasị ọgụzi ụmụ ọma dị otu igwe anyị erigo n'ala gbaghara ma igwe ekwesịghịkwa m ka ọ ra m n'ọnụ igwe ndị ichie bịa gosi m ebe ọkpara eze ụmụada bụ sọ ndị Chukwu kwụrụ aka wee ihe a wetara m ọ ya abalị unu na ọ bụ nnukwu dibịa tụbaziri akwa iri nsogbu iji wee mara onye butere nsogbu n'obodo. kedu ife chọrọ ka m mee igwe ihe m chọrọ ka ị mere anyị bụ achọrọ m ka eze mmụọ bịara achọrọ m ka ọ nọ n'ebe eze mmụọ bịa eze mmụọ ọbịbịa eze mmụọ ebe a enwekwa ọnụ kedu mkpụrụ ọ ga-amịtakwa nwa nke ọ ga-amịta n'oge unu were ọnụ unu nwee ife unu chọrọ ka m si na ya bịaba igwe mkpụrụ eze mmụọ ga-amịta ọka nkụ achọrọ m ka ọ dị ebe a ka ị wee fụ mkpụrụ ọ ga-amịta
mgbe ebe isi na iwu na ọ ga-anọ ebe a tupu okwu apụta onye nche jee na be jee kpọọ eze mmụọ igwe Kini jana kufu sanara ni shiriki na enwere eze ọmụnwaazị nyere nziri ndị nche chọba siri ọba n'ime ha wee chọrọ bido ha kpọnata Igwe ahụ tupu kwuo ife ọbụla n'ọnụ ma ụmụazị na-abaghị ike na igwe na ba ga-apụ tupu ndị isi na n'ife n'ọhịa bụ ihe ọjị n'ọma nkwe wee ba ọ ga-apụ asịghị na-asị onye bụ nke eze mmụọ nnukwu nwaanyị eze dibịa n'Enugwu igwe eze mmụọ atụmatụ onye ya apụ n'obodo a ọ bụ gị onye si gị kwuo maka mpụ na ọnọrị ya n'obodo a gị onye kwụsịrị ịpụ igwe eze mmụọ mụ na gị ma na mbọsị ike ihe gwụrụ bụ mbọsị ijere nna bụ igwe onye gbukwa ego ese mụ asịkwa m mgbe ọbụla mere je mụọ n'ụtụtụ ego mmụọ nọ n'obodo esi eze ọwụ kaịka tọọjụ nwa ọjụ pụọ igwe mbọsị a na-eme nnukwu mmemme n'obodo a eze mmụọ ifuru ebe a zitere agadi nwaanyị ọnwụ ogbuo ka alụrụ aka bọkasị na oke dibịa fụwadọ dịka o were enye mmụọ n'aka ọ kwadobe ka nna yi nwaanyị mmụọ na ọ nwere ofu ibe dị bụ mkpa nchọka imerụ achọrọ nke ụmụ eze febe ndị ka chi ọzọ dịka nwanne ya bụ ụmụ eze tupu mbọchị afọ ka e bịa ọrụ nwoke ma nwaanyị dị na ya mee ụmụ atụrụ ụmụ ọkụkọ ụra emesịrị anya ya ewere ọchịchị nye nnaba ọ mụfụzi na ntụ elu ụmụ ụlọ obodo si unu chere ị na-ajụ ozugbo ajọ nwaanyị a bịa mesịrị ife o mere n'ama ozugbo ọ na-apụ chi obodo ahụ wee bịa wee gasasịa ihe niile ahụ ajọ nwaanyị ahụ mere
Unu nche niile nọ n'ụra. Maka ihe gịnị? Anya dị n'oche ga. Ihe bụ na ọ chọrọ ime n'oche eze a mana ebe nọ. Ka afọ n'ugwu bukwara mmadụ aka ebe. Arụ mekwara. Eze mmụọ ide mefekwa. Eze mmụọ. Eze mmụọ. Amadi ọha ma gbuo onye eze mmụọ. Ọ chọrọ ka ọ dapụ Ada. Nwachukwu mana ya nghọta nwaanyị jụrụ ya ka o ji wee gbaa nkata ọjọọ n'isi ụmụaka. Igwe ana m akwa ego rima Eze mmụọ. Amadi ọha ma gbuo elu. Chineke kpọkwara ọkụ. Igwe. Ọmọ kẹ̀kẹ́ inú kẹ̀kẹ́ gánú ìsámọ̀lù gánú ọ̀ka ẹsẹ̀ mú ọdẹ ilé ọkọ̀ ní ọjọ́ Chineke pọ̀pọ̀ àrọ̀ ṣúra àti pọ̀pọ̀ yóò igbe owó ìdájọ́ ìgbẹ́ mẹ́kẹ́ ní ìlú ayébásí ilẹ̀ onye ọmọ náà ṣùgbọ́n bèbè dà àfẹ́ ọ̀gá ní bèbè dà. Mana papa, ebe ọ bụ nnọọ chi obodo bụ ihe gbasara nkata n'ime ajọ nwaanyị na eze mmụọ. Kedụzi ihe mere iji gwa anyị na ọ wụrụ Chikeruo zọpụtara obodo? Mana nwa m ejiri azụ ọkụrụ ịma na m akọghị ọrụ ụlọ nke igwe ji wee machie ego ibi n'obodo. Ka mmemme lu na ajọ nwaanyị abụ bịa ka ọ gụgharị ndị obodo egwu. Mgbe ajọ nwaanyị a malitere igwu egwu ụra wee bido wee tụba onye ọbụla. Chi obodo ahụ wee were Chikeruo wee kwara ụlọ ọrụ. Chikeruo wee were aka wee tinye na ntị ya. Ajọ nwaanyị ahụ wee jee were ọfọ obodo ka ọ pụbazịa. Chikeruo wee jee duru isi dị n'akụkụ wee kụọ nwaanyị ahụ. Nwaanyị esi n'ikuku pụọ. Chikeruo wee wenye ọzọ obodo wee kpọkuo ihe obodo ahụ. Onye ọbụla wee si n'ụlọ ekonye. Nke a kpatara igwe ji wee machie igwu egwu obodo ahụ. Onye ụmụọkụ mmadụ gosi onwe yi. Ọrịa ọmụmụ ụmụ nwa na-eti efuola atụ afọ bụrụ ụzọ pụta ka mfe ọ bụrụ na ịbụ nwoke bụ nwaanyị ka ọ bụ na ụgba mgbe ọ gbara ama onye ka igwe agaghị onye a na-anwa ma agaghị ibu ọ bụrụ mmụọ ka mmadụ gosi onwe ka mpụ ọ bụrụ nke agadi nwaanyị enugwu eme ọzọ mkpu n'obodo anyị agara eme pụta ka m na-etiri ya ọ bụrụ mmadụ ya bịa ebe ka ọ nọ onye mụ nke osu na-ararị Chi obodo ahụ wee nwa ya amụ nke mere na eze mmụọ were iwe wee pụọ wee jekwuo ụdọ. Ọ dị mma ụtọ. Umeze geloti o! Geloti! Igwe na-akpọ ya bụ n'oku maka ọ nọ n'ama maka nnukwu mmemme a eme na mbọsị eke na-abịa abịa.
asịkwana na agwara gị onye marụ ya karịa ibe ya o. maka nnukwu mmemme a enwe na mbọsị eke na-abịanụ onye nọ ya karịa ibe ya o. nnukwu mmemme mmụọ Chizọba maka ebe a maka nnukwu mmemme a enwe na mbọsị eke na-abịanụ onye nọ ya karịa ibe ya. maka nnukwu mmemme a enwe na mbọsị eke na-abịanụ onye nọ ya karịa ibe ya o. Kedu ihe a na-akụ ekwe onye ọkụ ekwe na-akụ? Amaghị ihe a na-akụ ekwe. Amaghị ihe na-aga. Igwe na-akpọ okwu otu onye gbakọtawa n'amụkwụ ụbọchị eke na enwere nnukwute mmemme a ga-eme. Enwe ya beze ebe a n'oji ihe a na-ekwu. Ka ezi ka igwe ga-esiwe na-akpọ okwu nwa ọnwụ iche nọ n'obodo a nwe nke anyị ma nwa ndị ihe na onye amara. Igwe nọ enwe nke mma. Esi mara ọ mụ ga-akọziri ọ mụ na-akpọ okwu. Esi ma ihe na-aga. Ọ mụ na-akpọ okwu. Ndị mbọta ahụ enwe ya. Ebe gị na-ejekwa, ebe ma ọdụ gị na-ajụ ebe enu na-eje ebe m na-eje. Ị na-eje ebe ị na-eje, ahụ nwa ebe unu na-eje. Ya m na-abịa lee nche awụrụ akụ na nke asị na ọ na-atụ ụba ma ụba gụwa ma ego na dịka mfe enweghị ihe ịbụ ụmụ anụmanụ iche ibe ife ụba ịbara ụba nwa ahụ iche awụrụ akụ ka anyị gwe maka jebe mgbota abịa zo okwu onye ma ebe unu si tere onye ma ebe unu si ọ dụgoro ebe ebe isi ọkụma ọzọ ebe anyị je ọkụma ọzọ ebe anyị je nna ibe ọkụma ebe anyị je nsogbu adịghị mgbe anyị ruo ka anyị gwarụ akwara na ụmụ anụmanụ enweghị eme n'obodo anyị na-ama ichi ya wụrụ aka ụmụ anụmanụ ajụ mụ amara ihe na-eme n'obodo gị anyị ma maka nnukwu mmemme a eme na mbọsị eke na-abịanụ onye nọ ya karịa ibe ya. Ihe ọ sọrọ ndị iro anyị mebe mụ na chi m so ihe ọ sọrọ ndị iro anyị mebe mụ na chi m so ihe ọ sọrọ ndị iro anyị mere mụ na
Chikele nọzi ka nwoke si ahụ. Asika, I put a little bit here. I can one one to your moment. I put a little over here. I can let you put the main kicker. I know from one knock. I will catch a move. I never need it. I come to bed. I will believe what you do. If I had one, I need not for someone else. That was your age. Nakita, enwere m ike gwuo egwu ma gbakwa agwa oge ọbụla na mbọsị ọbụla sọrọ m obitere m jụụ. Ịma ọ bụzi nwanne gị nwaanyị bụ eze nwaanyị obodo unu bụ Ụmụeze. Nna gị amụtara nwa nwoke. Ada, ọnụ olubere mgbe ị ga n'ụdị. Onye na-akọwazi okwu. Biko, ekwuru m ya iji were kpasu gị iwe. Biko, na-alụ m. Ọ bụrụ otu iwe iwe. Biko.
Aga m agbaghara gị n'ihe otu ihe njọ. Ihe gị nwa chọrọ? Gọnye m. Okwu. Achọrọ m ka ị were obi gị niile n'uche gị niile. Naanị nkwa na ị ga-anụ. Ada, ahụrụ m gị n'anya. Ahụrụ m gị n'anya, Ada. Ada hụrụ m gị n'anya. Biko, mụ nwunye m. Okwu. Ebe na ị ga-anụ m, aga m anụ gị. Uchechukwu, what of the Oye, na-akpa mkpụrụ ugwu. Uchechukwu. Ebe azụ na-ebi akụbe ya ha na-adị akụ jee na ụmụazị a na-adị n'ọkịta akpọbata ịmara ihe ọma ma emego na be gị mara ndị ọrụ oyibo a na-amịgharị ka pio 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 ụzọdị ka m butere oche ka anyị dị mba onye ji ọkụ na-agwara onye ji ihe eji anwụ onye jikwa n'ihe eji anwụ ọkụ na-agwara ndị ọkụ Ejioka gee ntị akwụkwọ ndị Chineke rụrụ m ebere enweghị ihe dị n'ọnụ ọgụ ndị iche ndị nọrọ ọrụ oyibo ihe a na-eme bụ pọtọpọtọpọtọpọtọ ekwenetị ka nkụziere gị ọfụma na ndị Igbo si onye ji ọkụ na-agbarụ onye ji ife eji amụ ọkụ ka nkụziere gị iji wepụkwa ebe ọzọ ịmụta onye ji ife eji amụ ọkụ na-agbarụ onye ji ọkụ Ada agba aka. Ihe ọma dị na be m. Ihe ọma ka emere n'aka ka m weta oche ka anyị nwee ọkụ ọcha. Ihe nọ n'ime Chineke agụ. Onye na Chineke agọzigo. Itetela ihe mere bụ na ịma na mụ na mbụ ama m ihe nwa nwe ha na-arịọ Chineke na-arịọ Chukwuka abịa ka o mekwere ka ihe niile mezuo ịbụọ na Chukwuka abịa eze nwaanyị ya adị ụsọ ọbụla ịbịa na be anwakwa na nwa tinye afadụ ndụka ị ga na-aza ichie ndụka wepụ nke ahụ maka adị ama nọ na be m ka bụ Kezi, ọ dị ka efu mụ na-akwado ana m achụzi ya ọzọ. Mba, eze nwaanyị. Anyị ochinyekara ihe ọbụla gaba onye akịta efere ya ife ka o si ejije ọ na-eji ije ka onye osi ọnụ mkpọcha ka ọ bịa nye ọmụma okwesịghị inye mkpọcha kemgbe mgbe ahụ a na-apịtagharị ọrụ ifere na be ọ bụ na ọrụ maazị igwe agbaghị m na were mkpọcha nye
Não vou lá, pô. Não vou fazer isso. Vai ter isso. É não que ele não tem isso para mim fé. Como você vai lá? Não vai lá tá bom que é que não vai falar nisso. Mas vai eu não me chama só não dá tá é tudo não é que só não né alam onye ọbụla na-ama maka mmemme nwere mbọchị eke ọ chọrọ onye ọbụla eji ebe a anụkwara m ya nna anyị a na-achụje na nke ichie echi ka bụ ka m na-ahụ ọfụma ma ọ bụrụ ụta ka iji were eje ebe ị na-eje ka m chekwa na nke ichie echi ka m na-akpa ụbọchị taata ihe a esi na ya ma mbido eri mgbedela aka ka ga-ebido ya taa unu niile ụlọ obi nwa umeala wee sola anyị nwere ya nwere anyị na-eche ka iwepụta ụmụeze kwenu ụmụeze kwenu ụmụeze kwezuonu
na chi m so. Onye chukwu na-agbara ọgụ n'ụwa, mmadụ apụghị imegide ya. Egwu anyị ka anyị ji ede ihe ọ sọrọ ndị iro anyị mebe. Mụ na chi m so, ihe ọ sọrọ ndị iro anyị mebe. Mụ na chi m so, ihe ọ sọrọ ndị iro anyị mebe. Mụ na chi m so, ihe ọ sọrọ ndị iro anyị mebe. onye chukwu siri na ọ ga-adị n'ele, n'eziokwu na ọ ga-adị o. Onye chukwu na-agbara ọgụ n'ụwa, mmadụ apụghị imegide ya. Ụmụ nwoke anyị mụta ihe ọ sọrọ ndị iro ha mebe. Mụ na chi m so, ihe ọ sọrọ ndị iro anyị mebe. Egwu anyị ka anyị ji aga, ihe ọ sọrọ ndị iro anyị